Eji ịgba afa ama ndị Igbo. Ifedelu mmadụ n'ụzọ maọbụ ife nọkata ọdagalụ mmadụ, onye ahụ ejila ọsọ na ije wee jekwu dibịa na-agba afa ka ọ gbaala ya afa. Ife Igbo ji agba afa dị iche iche. O nwere ife a na-akpọ ịta, nwee nke a na-akpọ atụrụkpa maọbụ ekpekpala, nwekwe ndị na-agba afa okwe. Afa niile a na-agba agba dị n'iche n'iche. Ọ dị n'iche n'iche ma dịkwa sitekwa na mmụọ kpọrọ onye maọbụ mmụọ zili onye ozi. Afa anaghị asị asị, mana dibịa na-agba afa nwere ike ọma nkọwa ife afa na-agwa ya ọfụma, nwekwa ike ọ na-atụ asị maka na ọ chọrọ ịnapụta onye ọ na-agbala afa ego. Ndị be anyị sị na dibịa na-agba afa ofeke ị na-agba uche. Ọ bụrụ ife niile dibịa gwa gị ebe a na-agba afa ka ị ga-eji wee kpọrọ efe. A na-agwa gị otu, ijiri uche gị wee na-agụ ịbụọ. Ndị be anyị sịkwa na ọkpa na dibịa ada anwụ n'oge, mana ọkụkọ ada akọbe ya.